ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị nka chi tata bụ nkwọ kwọtara anyị ihe ọma ma kwọpụrụ anyị ihe ọjọọ. A sị na anyị ga-ejere obodo n'ara obodo. A sị na akakaka ya ama anyị na jijiji ya ama anyị. A sị na anyị ga-adị ndụ ka nkacha isi awọ. Onye checha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị na ndụ anyị ga-adị na ndụ bụ isi akụ. A sị na ife ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be anyị. Maka na adụ ka ibe na ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. A sị m onye si n'isi anyị na-awa aja ya were nke chụọ. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye ati ka ihe anyị na-eme wee nwe isi. Ise aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prime minister. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ịkụzi n'ọta maka na ịkụ ọta abụrụ ezigbo ihe. Ịkụ ọta bụ ihe onye enwere olileanya na-eme. It's not the best way of life. Ị ga-akwụ ka nwoke si akwụ. Ịghọtago? Ịkwa nwoke si akwụ mmadụ ime onwe ya. Ọ bụrụ na ị mara onwe gị, ị na-eme onwe gị ka ị dị vulnerable to attackers and to other forces of nature. Ụfọdụ ga-asị gị na the life no balance. Ịghọtago ya na ori okwu dị etu a. So isiokwu anyị bụ taa bụ what you should know about forces of nature and what you should know about the wickedness of man. Wickedness everywhere. And know it today that the life will not give you, will never give you what you want. Life will only give you what you deserve. So if you like good days of life, work for it so that you deserve it. And when you deserve it, nobody, no human, which is a wizard, enemy of progress, cannot stop you from harvesting what you have planted and nurture. You get? Yes. So if you want goodies of life, plant goodies of life, nurture them. Believe in me, during the harvest time, you will harvest your thing, nobody will stop you. Because Galatians 6:7 says, whatever you sow is what you will reap. So if you don't like what is happening around you right now, begin today to do something different. You can't keep doing the same thing over and over again and expect different results. It's natural law. So before I ga n'iru n'isiokwu anyị n'ụbọchị taa, anyị ga-amakwa ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefukwara na o nwere aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Nke ọnwa Mee a ga-ebido na May 8 wee kwụsị na May last year for 14 days kwụsị na May 21st. Na nyanwụ May 21st ka anyị ga-achụ aja iji wee chịkọta ya n'isi njedebe. Ya bụ aja anyị na-achụ achụcha ya. Aja anyị ga na-achụ every day. Na-ekwubi okwu, na-aga ọfọ n'isi ndị enyi anyị niile all over the world. Na ndị niile sonyere anyị na ya bụ aja nke anyị na-achụ n'ọnwa ọbụla. Ụbọchị nchịkọtazie, ụbọchị ndị ọzọ anyị na-egbu ebulu, mana na nke ọnwa efi ka anyị ga-egbu na 21st of May. A ga-eji wee siri ya bụ aja nke ọnwa Mee a mezie saraka sogasị anụ. A ga-eri ṅụọ sie ihe dị iche iche, ịbịawa ṅụọ ọgwụ afọ. Ebe ọ bụla ị nọ Nigeria bịawa, you are invited. Ọ nnukwu mmemme maka na nke ọnwa Mee a pụrụ iche. Ihe o ji pụrụ iche bụ na ọ danyere n'ọnwa eji celebrate the entities of powers in the temple. Ọnwa eji celebrate angelu nke Chukwu na-eweta ihe ọma otu Igbanijele. Ọnwa eji celebrate mmụọ na-apụ apụ, ihe eji na nchewa arụsị a na-akụ mbamba. Ịghọtara ya? So maka ihe n'ọnwa eji eme anniversary of the consecration of the temple. So maka ihe ọ pụrụ nnukwute iche. Ọ ga-abụ 2 days event. Ọ ga-ebido 21st ya, emesịa ya emesara ka ndị mmadụ ga-anọgide, egwu ga-agbakwa ruo abalị. 22nd ya bụ Sunday, ọ ga-akọntinu kwa. Anyị ga-enwe ndị live band, mmọnwụ dị iche iche ga-agbakwa.
side attractions go dịkwa. So you are all invited. Nwere ike ịnọ 21 ọkwa 22nd. So ihe anyị ji maka ya bịa ị kwesịrị ịma bụ na ọ bụrụ na ị chọrọ ka isonye na anya bụ aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Mee a, enwere ọtụtụ ndị mmadụ na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa since November last year ka m bido mebe ihe. Ọ bụrụ aja a na-achụzi open to accommodate everybody. If not, aja mụnwa na-achụrụ onwe m personal. Ihe nji wee mee ya open bụ na ọtụtụ ndị mmadụ na-akọmplen mpịawa azụ dị iche iche ndị mụ na ha so mgbe m prezent ha dị mata wee sị m mee ya open ka ndị mmadụ join gba nna ya bụ aja. Ghọtara ya? O nwere ndị bido this year ha akwụgwọrọ ụgwọ bido ọnwa ndị gara aga wee ruo Disemba. Ghọtara ya? Especially ndị na outside the country, ụfọdụ n'ime ha kwụnyere ụgwọ throughout the year and ị nwekwara ike ime n'ọfụ na ọgwa ndị chọrọ isonye n'ọnwa ọbụla nke ọnwa a. Ihe ị ga-eme ị ga-donate token to the account. Chat me on WhatsApp 08057837672 forward kwa ya 3 prayer request maka ya bụ mmemme. Ọ nkwara ndị chọrọ ka a chụọrọ ha aja dị iche iche, aja nke onwe. Ọnwụgwọ ndị kwesịrị ụgwọ ebu ndị a ga-achụrụ aja nke aka mba, ma ndị chọrọ ka a gụọrọ ha ọfọ n'ụzọ pụrụ iche maka na ụbọchị ahụ oke ọfọ anyị ga-apụta. Onwe ndị chọrọ ka a rụọrọ ha ọrụ dị iche iche, gụọrọ ha ọfọ dị iche iche. N'ụzọ dị etu a nwekwara ike idonate or support ya bụ sadaka a ga-eme maka na a ga-enwe ihe oriri dị iche iche n'ụbọchị ahụ. You are all invited. So etu ọbụla isi wee chọọ inye nkwado na ya, you can chat me on WhatsApp. A ga-enwe live band, ihe niile ga-aga ọfụma. N'ọgwa n'ọnwa eji enwe abundant blessing sharing, so you can partake from it. Distance is never a barrier. Ghọtara ya? Ọ na-abụ na-ekwu okwu na distance is never a barrier, ụfọdụ adịghị aghọta ya maka na ụfọdụ ụka ji mindset ndị ụka ma ọ mindset onye riri eri ma ọ mindset ndị na-elimiti onwe ha. O nwere, it should be stop limiting yourself. The problem is yours. You are the cause of your problem. The problem of your problem that you don't have the positive mindset. For you to be successful here on earth, you must have the positive mindset that breaks every barrier. A lot of people are building pyramid of barriers, therefore depriving themselves the unlimited power of the Almighty. The nature of the Almighty, the power of the Almighty Father is limitless. So it's only out of your own ignorance ka ị na-elimit onwe gị, because ignorance is a great disease. Yes, what you don't know. Some people believe that what they don't know does not exist. No, what you don't know is only a mystery to you and not to all. Our Hosea 4:6 says, "My people are suffering because of lack of vision and lack of ignorance, knowledge, and ignorance." So if you lack knowledge, you lack vision, forget it. So ihe na-achịkọwa bụ ọ bụrụ na ị kwenyere na mmadụ nwere ike ịbịa hypnotize mmadụ, whether ma ị nọ nso ma ọ dị nọrọ nso, onye na-agwọrọ ha ọgwụ o nidiri ka ị nọrọ ebe a wee gwọrọ ọgwụ nidiri ya, mana ọ lụchaa ya kasịa the spell. Ndị na-arụ ụdị ọrụ ahụ alụchaa ya sendia ya, ọsọ ya bụ na ị nọ na Kafanchan, ọsọ ya bụ na ị nọ na Holland, ọsọ ya bụ na ị nọ na America. Ọ bụrụ na ekwura ka nwoke si akwa ya agba akanata. All the power of evil spell. Ghọtara ya? So as long as there is sun, as long as air, everybody everywhere all under the sun, if you are not properly protected, if any evil person can spell, it will come to you. The same way evil spell will come to you is the same way blessing will locate you. Ma ọ bụrụ na ikwekwa ahụ, ghọtara ya? Ọ bụrụ na iso na ndị na-ebuild wall of Jericho around you, then thinking that blessing comes to you when you are present. What you are suffering today is as a result of decision you took 5, 10, 15 years ago, or decision you took, or what you did not do well in your previous earth life. Life is continuous. It's a carryover, world without end. So he kwesịrị ịma abụ ị ga-amaliri aka nne gị na aka ekpe gị
maka na onye amara ebe si n'ozu nwere ike ọsị ya ebe ọsị ya obido n'ụkwụ. Ihe anyị chọrọ ịkọwa taata bụ uru ọ bara mmadụ ịkwụ ka nwoke si akwụ. The world we are living today is a lot of wicked people everywhere, a lot of wicked activities, a lot of occultic influences everywhere. Ịghọtara ya? So inwe ndidi ịkwụ ka nwoke si akwụ. N'akwụkwọ ndị ụka ọbịa, mma eji ya mara gị atụ maka na ndị maara nna m mana na-eji ihe mmadụ ma mara ya atụ. Ọ sị na onye a powerless child of God is a powerless child of God. Okay, prayerless child of God is a powerless child of God. Ịghọtara ya? So ihe m na-achọ ịkọwara gị bụ, have you created time for spiritual exercise? Have you? If you are following me on Ogbuefi EZE-ANA Ugochi tubelu, man, you create a time for spiritual exercise. One no go and emo. Because for you to turn things around you, it's supposed to elevate your spiritual strength. I want to call back say chigharikwa ma chigharikwa. You know that? You mean that you must have a rethink and be sorry for all your misdeed before. Then you make turn around. You have to leave the position. You have to leave the position, the negative position where you are standing right now. Yes. I want to know how things work in the spiritual realm, even in metaphysics. You study all those things. What I can tell you is that you must make a move to leave the current position where you are standing now. In this world you are seeing, the spiritual powers is like, I don't know, layer by layer. I don't know language of ma. Catch on me na like nkuzi na kuzi what I meant to the layman standing, understanding, so that every layman will be able to understand what I'm saying. Ike dị na-akpọ kpatara obuji egbu agwọ. Ịghọtara ya? Etu a ka ọ dị na spiritual hierarchy, enwere level by level. Ọ bụrụgodo ndị na practice occult training, ha agwa gị na enwere level, spiritual level, the hierarchy. Then mana ihe na-achịkọwara gị bụ na ihe kwesịrị ịma bụ etu esi wee nwe na let me use the radio station as an example. Enwere short wave, nwee medium wave, nwee FM. Ihe a niile bụ different waves. Ịghọtara ya? Now, ọ bụrụ na ị na-eme operate na the like I said, the short wave, and not a short wave, okay, no, a lot of calamities and negative energy around you. Now, ọ bụrụ na ị chegharịa ma chigharịa, ị need ka ị move higher to the higher frequency. Onye nwa bụ na ị chegharịgo ma chigharịa. Now, ị chegharịa ma chigharịa, ị na-eme go operate na higher frequency. Then any negative energy cast to you and they used to entangle you or have effect on you when you are in lower frequency. When you are in higher frequency, those spell and negative energy sent to you will never have any effect on you. You know why? Because you're operating in a higher frequency. You are no longer where you stand before. Example, if somebody is standing on the roadside waiting for a vehicle, maybe to board a vehicle now, and because of one thing or the other, the person decided to leave that particular spot or leave that particular bus stop and locate to the next bus stop. If there is anything like accident or anything that happened in that previous bus stop, it will never have any effect on the person. It will never caught the person. You know why? Because the person have relocated. Spiritually, you need movement. You need to move from the old standing to the new standing. That is the only way. Whatever garbage is thrown at you by people of evil men everywhere, the witches and wizards, the occultic people and the wicked minds, will never have any effect on you because you have relocated. You got that, yeah?
That is the simple analogy I will give you. So it's not enough after the Alpha, because I keep saying that in Igbo spirituality is a movement. It's a spiritual movement. So it's not enough for you to say Abumonyo Ordinana. Then, but you are not doing any spiritual exercise to reawaken, to reawaken all the energies that is in you. If you have not reawakened all the energies, all the elements around you, my dear, you have not started. You remain stagnant in the spiritual realm, and believe in me, you have not started. And if you remain stagnant where you are standing, it means that all the negative thoughts and energies will still be hovering around you. And in that state, you will still having fear. In fact, if you have not conquered fear in order, then you have not started. Conquering fear is something I have conquered years back. I don't believe that anybody can do me anything. You got it? Makanachi onye adịghị n'izu, n'isi na-achị awọ. Meaning that if Yachi does not support any evil against you, it will never work. Yachi is the last man standing. If they cast a spell and they caught you, it's either is for a purpose or you deserve it. You get? Or it's either it is to draw you attention to what you're supposed to be doing, or you deserve it. Whatever way. But what I'm telling you is today, yes. Ọ bụrụ na ịbụ nwoke na-azụ ahịa n'ahịa ọbụla, achọghị m ịkpọwa ahịa ụlọ afa, we agree with me na enwere a lot of evil men even in that market circle. Do you know na o nwere ndị nwere ike ibinye gị afịa? O nwere ike say buru credit, but for the fact that you are owing the person credit, the person will use this as a point of contact to eliminate whatever that is your effort. That is every year. Obi is a boy. Every year, Obi is a boy. What you don't know is only a mystery to you, not to all. And there so many things that is happening under. A lot of water is passing on that bridge. What you don't know. Every refuse to build your spiritual strength. Ị na-aga n'ụwa na-aga n'ọjọọ na onwere ife na-eme, o nwere ife na-eme, ịghọtara ya? So what I'm telling you is that, one, imedocha ihe dị na chi gị, don't say na ịlụchaga ọrụ dị n'ụzọ dị afọ ịgbazie nkịtị. No. Ị ga-eme ịlụchaga ọrụ dị n'ụzọ gị, build your spiritual strength by start from spiritual exercise. Create time of meditation and spiritual exercise. Believe in me, if you start doing this very well, you will find out that your spiritual strength is growing gradually. And it will grow to a certain level that you will on your own one off some of this negative entanglement and negative energy around. Example, na gbara afa na ikwesịrị ịlụ ụzọ ọlụ 10. Example, believe in me, ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị sacha ụchụ feed echi onye ụwa gị. Ọ bụrụ na ụzọ ihe ịtọ email, that is the basic ones, 3 or 4. Start spiritual exercise. I can tell you with time, some of those things now drag back will start to disentangle. You are disentangling yourself by developing your spiritual strength. Some of them, time will come when you even consult for those things will no longer be there. Even if they are there, they will be mild. Even if they are there, they're supposed to be like many seas. That is the power of spiritual strength. See, as a man, there is a power embedded in every human spirit. Aside the power that is in you as a human. But you're too lazy. You are too lazy to excite the spiritual strength. Always, instead of that time you are using to watch television, can't you use it for your spiritual exercise? Interact with the unseen beings. After that, ask them,
It's not enough to be talking. After talking to them, pause a while. After pausing a while, ask them, listen to your inner being. Activate their intuition perception. The intuitive in you. Yes. That tiny voice you say is so tiny. Believe in me. Start believing, working on yourself. I can tell you that with time, that tiny voice will be louder. Today, only him match that voice will come. Onwe mgbe mma nọgide to a voice with that na onwe dị etu a na-achị ịbịa na-achị ịchọta m mana onwe dị etu a na-abịa mmụọ nwonsị a gwara m maka onye ahụ izaida na onye ahụ abatara ma ọ na onye ahụ kpọrọ kọl ịghọtara ya so mana mmụọ ga-ebudo gwa m maka onye dị etu a ịghọtago onwe ike onwe ya na-achị ịbịa nwere ike gwa mmadụ na onye dị etu a na-achị ịchọta na obere oge onye abịa ọ mmụọ ga-eme intuition. Once you develop that but create time for spiritual exercise. Stop paying more attention for frivolities. Ihe nwere isi ọtụtụ ndị mmadụ nọ inwe ike ọ bụrụ na ị chọrọ develop your spiritual strength, pay attention to among m esi wee kwe pay less attention to ihe nke ụwa. Yes, we are in ụwa ego abụrụ usoro na ihe nna agwa gị. No, pay attention to like on the social media mouth. Some people are on social media to look for a woman or to look for man. For no never just here they look about for onye to have fun. Let me put it that way. But some are there to learn something spiritual. Some are there to elevate themselves. Some are there to make money. But some are there they are fun seekers. Somebody will come on Facebook and be posting rubbish. Yes, I call them rubbish because those things are not what you born in your tatas. So what I'm telling you in essence is that all here or here to you. So pay attention for more of spiritual. Then after that, you can still balance it with earthly pressure. Yes, because we are in the world. Yes, you can still balance it, but don't pay more attention to earthly pressures, fun, and pay less or lip service to the spiritual aspect. You are hurting yourself. Let me tell you, this world we are living today, there is a lot of wicked people on earth. And only alachara on ya, my body ogra alacharia. You got ya? Ige eke nkwucha nọrụ n'ebere. That's why even that one do go say, na-eche nche na-ekpe n'ekpere. Because a lot of evil men are now. Today, this message, there was a reason why I was inspired to do this message. Yes. Even today in the temple, the message came back again. That this is the message I will preach today. Do you know that a lot of people, some people, what they are suffering today is as a result of you. All because of the community go. Then in the spiritual realm, where blanket where he pronounce yage, a man was he name. Eric go eri onye rireri. Ọ nwasị nkwuru ewekwe na onwere ndị agbara ọsọ afịa. Anya ka chọrọ ịkọwata onwere ndị agbara ọsọ afịa. Ịghọtara ya? O nwere ụdị ndị gara amị ngo wit agba agha ọsọ afịa. Ịma na onwe ya dị nwere ike ibiri. Ọ bụrụ na onye nwe ya bụ ya dị wee woman. Ọlụcha ya dị ya ịbatara ya dị ibiri moto batara be ya ihe elie. On what to yard so will be in the past. The yard a complete 3-story building. A complete 3-story building of 2 flats. That is all double 3-story building. Man, onye na-ebe so landlord bụ onye na-agba moto na the yard. So landlord. Onye na-agba moto na yard ya ọmụnwa. Yes. Agba moto na the yard mana agbara moto go moto na ya dị a mecha level more upgrade si na dị ya adịkwapụ kwajezie ebe nnọọ gowezie moto gasị ghọtara ya mana ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ ihe eji mụwa wee ma ya ejiri ọnwa adịbe eme mgbọrọgwụ maka na originally na nwa eze bụ eze ọ bụrụ na ị nwere ụdị mmụọ ga na-eso gị ejiri ọnwa eme mgbọrọgwụ onye chọọ mpịawa azụ apịawa ya azụ maka na o nwere mmụọ so gị mmụọ so gị na-ebu agha ebe a sị go na adị aga mmadụ aga nwanne onwe ebe a sịrị na adị aga gwa mma aga
onwe ya adị asịrị na onye bi na ya adị adịghị progress. Dash am dị ya adị ka ndị mmadụ progress wee dị ya. Yọtara ya? So mụ mapụzi n'ọrụ oyibo ahụ be nna nka nọ. Ọ bụrụ na nka ya pụọ ọrụ oyibo, mma asị gị na ọ bụrụ na ọ chọọ isi house na Abuja ma ọ bụ Lagos, give me free, I will leave. Adị mma na ebe ahụ na-eme ife ego. Yọtara ya? Ọ bụrụ adị enwudo agụ n'aka. And ọ bụrụ na ekwuru ka nwoke si akwa pịawa agha azụ were ụgbazuo ọnụọgụ. O nwere ndị agbara ọsọ ahịa. Ị nwere ike ibiri n'ụdị ya adị dị etu a ma ọ nọ n'ụdị shọpụ dị etu a. Ị na-agba mbọ, ị na-alụ ka nwoke, ị na-eri ka nwaanyị. Ị na-agba mbọ ka elefant, ị na-eri ka ọkụkọ. Agbara ọsọ ahịa nwanne. Ịghọtara ya? O nwere ndị agbara ọsọ ahịa n'ụzọ dị iche iche. Enwere ike ọ bụrụ na shọpụ ka esi gbagha ọsọ ahịa. Nwere ike ọ bụrụ na ya dị ebe ebi. Nwee ndị agbara bootu, ọ na-ebigharị ego. Etu a ka ọ dị. Nwekwa ndị ụmụ nwaanyị ndị akpịrị ego, ndị agbara ọsọ afịa. Ịma ọ na-agba ụlọ ọsọ afịa na nke ikpeazụ a. Yes, a na-asị na ndị mmadụ agha ekwu, mana mma ekwu EZE-ANA ka mbụ mma ekwu gwa nke bụ eziokwu pịọ. Ụfọdụ ya asị onwe onye nke na-agwa nwe ndị si na ọ na-esi ebe a wa na Lagos na nke one man nwa na họtel. Nwoke ji nwaanyị ọ wee gbara uwe je kipo na họtel 2 days. Mgbe ị na-anọ ọsọ ndị 300,000, ọ gbara na ọ na họtel a na-akwụ 50,000 naira a night. Ị nọ ya nwa 2 days. Then ị na onye 200,000. Gịnị ka ị lụrụ ọ na-enye such amount of money? Ịma na ụfọdụ n'ime ụlọ n'ọsọ ahịa ka a gbara gị mara. Yes, a gbara gị ọsọ afịa. O nwere ike ụdị mmadụ dị etu a nwere ike o mechaa etu a. O nwere ike ị na-afụ ụmụ small girls of 25 years, 30 years. Ọ na-eyusu fonu 400 and something thousand. Ịmara, achọghị m ikwu okwu maka ndị iPhone. Ịmara, o nwere onye nke ya afụ expensive onwe ka ọ sị na ọ na-eyuzu Bond Street. Na-eyuzu human hair. A na-akọ Brazilian hair na-akpa afọ ego. Nwatakịrị a na-ekwu ihe ahụ si na poor family. It's not as if he can worth it. It's not as if na o nwere business ọ na-eme that is nye such lifestyle. Asọkọm na big lifestyle dị njọ if you can afford it. But if you are the one that is following those evil men, that they elevate your standard artificially, give you big phone, give you Bond Street, this thing, give you Brazilian hair, give you all those things, make you live big. Mana ọ bụrụ na esi anya emepere gị shop ebe a na-eme saloon ka ị nwee aka ọrụ omekwe. O nwere ike ịgba uje Dubai, spend 1 million some plus. O nwere ike ịgba uje Dubai, spend 3 million. Mana esi anya emepere something ka ị nwee ihe ị na-eme so that ka ị ghara idepend n'ebe ọ na omekwe. O nwere ike ịgba uje na expensive hotels. Nwanne a na ọkwa ọsọ afịa ka a na-agba gị. O nwere ike ọ gbachaa ọsọ afịa ahụ ihe abụ mmadụ bọsị ọbụla ọ chọrọ ọdọmpụọ gị. Ọdọmpụọ nwa na ọgbago ọsọ afịa tu idigo useless. Ụfọdụ n'ime ha ya amụkwụzi nwa ọ bụ na ịmara ọ ndị agbara ọsọ afịa ndị eriri eri na-akwụgharị ikwe na ka agwa gị ikwe na ị na-eyuzu expense. O nwere ike igo ekwu moto, o nwere ike igo ihe ụlọ, o nwere ike imere ụmụ ihe ndị a niile, mana gịnị agbago gị ọsọ afịa. Ọ bụrụ na ịma ihe m na-ekwu, tinata n'ụlọ ị na-live life, big life you cannot even afford. That life is not for you. Ekere ọlụ eke. Enwere ndị naturally they can afford any luxury life they want. I know some rich young ladies I admire so much. Somebody like Lindy Cage, I have so much respect for her. You know why? She's very smart. Earning money, creating services, a platform, is a blogger where people can come in the morning, rush in the morning to go and one gossip, listen to one gossip or the other. Therefore, she's making her money. Do you know how much she's making from all those thousands of visitors that are visiting her website? Do you know? You know that? Her money is cool. And what other upcomings, I don't want to start calling names, but what I can tell you is that those ladies can afford the luxury lifestyle they want. They have labored for it. They have already built system that made such life okay for them, that made such life
for them to be consistent in such life. But what of you? It did not make any effort. It did not build any system. What you are interested in is that somebody that will take you to Dubai, take you to Abuja, take you to Tinapa, take you to everywhere, all over the world, take you to Paris. At the end of the day, about us half here, it will take the power of the entities of powers by the mercy of the Most High for you to be uh, liberated from such entanglement. Some of them will never give birth again, except with the mercy of the Most High. If today, yes, go on, if today, that is the only remedy. If not, keep clapping and dancing everywhere. Maka na emego gịnị agbagoghị ọsọ aka ebe a taịrị ihe gbasara gị dị omimi, ọ bụrụ ihe ị ga-emewu. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ị na-anụ ihe a na-ekwu maka na agwa ntị ntị ekwere ebere isi ya na ntị esoro. Ihe m na-achịkwa, ọ bụrụ na ịbụ onye emebere onwe gị tangle in anywhere, don't live big life that you cannot afford. Instead, work harder. Onye ọbụla sị ka o mere ọgwụ ego na ịma ata ahụhụ inweta ego na-edisive gị. Onye ọbụla sị ka o mere awele na awele ịma ata ahụhụ. No. Original awele bụ arụcha ọrụ dị n'ụzọ gị. Ọyọzie ezumezu ka ha gọzie gị. Se n'ihe ị na-eme, se na ya aka ọrụ ya, handwork. The gift of a man make it a way for you. Ọ ga-abụ n'ihe abụ aka ọrụ gị ka Chukwu oke ga-esi wee gosi gị. Mana onye na-eche na ọjọọ ọsọ imechala ya ka egosi n'elu na-adara gị n'ala for where ọsọ aka ga-achọrọ ịgba gị. Ọ bụrụ na ibu ọ ga-ekwe gị mee itinye n'aka n'ogologo akpịrị, itinye n'aka n'ihe ọbụla, lifestyle ọbụla which you cannot afford, which you don't even merit it, maka ndụ gị ka a ghara ịgba gị ọsọ afịa. Ụdị life dị etu agụ naghị agụụ, maka na agwa gị ihe eji eme odogwu ise ka ị nọ ete ị nọ ka ofu. Nke ịbụa, ọ bụrụ na ịbụgo onye agbara ọsọ afịa, ka ngwa gị na-ese anyị ga-eji m onye agbara ọsọ afịa, agba agha ọsọ afịa, ọsọ gị bịa kịta na-alụ ọrụ niile ị na-arụ, inwere ike ịlụcha ọrụ niile ị na-alụ, alụ elu ụlọ ana, nothing goes. O nwere ike ọ bụrụ na agbara gị ọsọ afịa in the past, alignment emere gị nwere ike ma ya dị na enough iliberate maka na ekere ọrụ eke. Olu solution bụ ma ịkwa nwoke si akwụ. One, your spiritual life must be activated. One. Two, ọ bụrụ na ịkụrụ mmụọ na-apụ apụ mbamba, ebe a ka arụsị a na-ekwu maka ihe eji na nchewu wee bata. Ọ bụrụ na ịkụrụ arụsị na-apụ apụ, arụsị ọbụla nwere ihe eji wee kwụba ya. Enwere na arụsị ndị na-eje ọgụ, etu esi wee sị na 9 choirs of angels, na-enwere the thrones, na-enwere the angels, na-enwere the archangels. Ndị ọbụla nwere ihe a na-alụ, ọkwa ịghọtara ya? Ka m nwere ihe ma alụ atụ. The archangels is to go to war, to liberate ndị eji the captives. Etu a ka ọ dị na arụsị ọbụla. Arụsị ọbụla nwere ihe eji wee wubie. Enwere arụsị wụ ndị pịawa ndị otu nzuzo azụ, nwa arụsị na-achụ ndị amoosu, etago arụsị a na-akụ mbamba. Ụdị arụsị a bụ arụsị n'idiri ka ije kụọ mbamba. Ịkụọ ya mbamba ka o jebe ebe ọbụla ata ngịrị, ebe ọbụla eji wee fiekọrọ ọgwụ, ma ebe ọbụla eji ebe eriri eri, o jewe ebe ahụ je ọnta ịba gị one after the other ka i wee bụrụ enwere onwe gị. Ịghọtara ya? Ọ ihe ọ na-alụ ka o jeje liberate bụ ebe niile eji destiny gị, ka erestọ bụ ihe niile oriri na-eriri gị na ọsọ ahịa niile agbara gị. Ọnya bụ ọrịa n'ụwa anyị nọ na ya now. Ọ bụrụ na ekwuru ka nwoke si akwụ, ndị mmadụ ewere ụgbazu ọnụ afịa. So mgbe ụfọdụ ichere adị ka ihe mebe, ịrụcha ọrụ dị n'ụzọ gị, ekwuru ka nwoke si akwụ, kwụọ mmụọ na-apụ apụ mbamba ka mmụọ kwudoro gị, ka ọ nwee onye si n'oge nwe onye a nwụọ eje akwụ ya, onye echecha ihe ọjọọ ya emeghị ome onwe ya, onye si n'ọka ọ gbaa ọsọ afịa onwe problem. Maka gị nwa onye na-agba ndị mmadụ ọsọ afịa, oge na-abịa oge ya ebido nwee problem. You know why? Reason bụ na
na ụbọchị ị na-ebu nke onye ori otu ụbọchị nke onye nwe ụlọ. Ị na-agbakọ ndị mmadụ ọsọ afịa, o nwere onye ya adakarị inwe problem. You know why? Ị nwere ike je dakarịrị onye kụrụ mmụọ mbamba, ị nwere ike onye dakarịrị onye mmụọ ụsụ, inwe problem. Ịdago mgbe anwa ichigatago back to ya that ya grandmaster ma whatever, ihe ọsọ gị kpọọ ya, ọsọ kpọọ ya priest, ọsọ kpọọ ya ihe sọrọ gbọrọ olu onwe ya gbasara m, ihe ọsọ gị kpọọ ya. Then o ruo na mgbe anwazi gịnị ka ọ ya eme? Oge ahụ ya onye ọbụla ịkpọrọ ya cannot save you. Instead ịbịakwa ọsọ gị ji eme more ritual. Anagide oge nke anagide oge nke otu mgbe anaghị nke karịa otu mgbe anaghị ndụ gị. Ịghọtara ya? Kwụsị ịgba ndị mmadụ ọsọ afịa. Because he who goes by sword die by sword. So onye nwere ntị ya nụrụ, mana ịrụcha ọrụ dị n'ụzọ gị kaba arụ ka ịkwụrụ ka nwoke si akwụ. Ya nwee mmụọ ịkụrụ mbamba ka ịkwụrụ ka nwoke si akwụ, maka na ihe a na-agba n'ụzọ eteka. The world we are living today, wicked people everywhere. Ndị na-achọ destiny connectors, destiny destroyers. Nwa agbọghọbịa na-akwụgharị na-eghi na-akpa nwa gị ka erie ericha ha agbatuo gị, iburu efuru efu ị na-akpagharị. Ịma ọ na gị dawo mma nke ndụ esigo n'ime ebe nọ wee evaporate ya. Na-erigo gị gbaa ọsọ afịa. Ịghọtara ya? Inwe uche ichigata imere ihe dị n'ụzọ gị ka mmụọ dị ike mbamba ka ebido n'ụwa ọgụ, ka a nụbara ụwa ọgụ, ka a na-apịwarụ gị ndị amoosu azụ, na-apịwarụ gị ndị otu nzuzo azụ, ka a napụta oke na ụchụ niile a gbara gị na mmụọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Agbakọ mmụọ niile na-eri oke na tata bụ nkwọ na okwu a adago n'ụbọchị taa. Ekpere mbụ n'isi ndị niile nụrụ okwu a, let this word, spoken words today, today's message, let it be a liberator. Let it liberate ndị niile nwere ntị, ndị niile chọrọ ka ihe ọma mere ha n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ị na-enecha vidiyo atụsara ya ndị ya don. Ọ bụrụ na ị chọrọ ka isonye na nkụzi na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị, gaa na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu afọ m. Iche ịchọta na Facebook Ugochi tubelu oraifite, ma ọ bụ sendere meseji na WhatsApp maka ịgba afa miri emi na ịlụ ọrụ mmụọ dị iche iche, ma ọ bụ enyemaka ọbụla ị chọrọ n'ọdịnala Igbo. Sendere meseji 08057837672. Udo dịrị ọnụ.